Ọ bụrụ onye ọbụla ka a na-akpọ atụ ụnọ. Ọ bụrụ onye ọbụla kwesịrị ịma onye ịbụ. Ọ bụrụ onye ọbụla kwesịrị ịma ebe ibi. O nwere ya bụ apụta n'ilo, ọ na-aga akwụkwọ ya, ọ gaa iro gị nwa gakwa iro. Nwee ndị ya bụ n'ọma ahịa, unu fụ ebe ahụ nọ karịsịa, otido gị nwee tido. Nwee ndị bụ na chọọchị, agbasa chọọchị ọ na-akarịsịa ka eke unu mee ndị be ya akwanụ, ọ na-akarịa ya ebe ahụ, ọ na-agasị ike gị nwa na-agasị ike. Maka ndị ụwa dị njọ, afọ taziri fa mmiri. O nwere ndị ya bụ ịkpọ atụ ụnọ, ọ bụrụ ịbịa mebisiri gị be gị. Ịkpọ atụ ụnọ be gị enwuru ọkụ, be gị atọ na upside down. So uche ka eji eme ife. Ọ bụrụ onye ọbụla kwesịrị ịma ebe ibi. Ọ bụrụ onye ọbụla ya na-achọta gị na be gị. O nwere oyi ndị a na-ekene n'ilo, or any other place, onye ọbụla na-agasị ike. Ị ghọọla gị?